Ndị be anyị daalụkwanụ ka onye chi ya zere em nsị do Chimerije ihe m ji gbagote ihe m chọrọ ikwu bụ bifo bụ maka mebi nzasịzie nka nga back nwanne anyị nwaanyị kwuru okwu that na marriage abụrụ an achievement, right? Yeah. So since then I've been making research on that, and them chọrọ ikwu a little thing about that. Maybe the way she presented it, I misunderstand there. Then ihe m nke m chọkwara ikwu concerning nwaanyị ịgba na ilo bụ na ihe Stanley kwu mahasị gị na-asị ihe okwu bụ 100% truth. Ihe m ji kweta na 100% truth because of environmental experience m na-afụgasị, na ihe gbasara ụmụ nwaanyị anyị nọcha diaspora leba. Onwe one of the thing mma sị gị n'ọnya na-ebute to that thing ka ihe bụ ihe anwa. Enotice m na anyị nwa bụ ụmụ nwaanyị Igbo na ọ na-aba ịgbagote obodo oyibo, anyị eluzue value, anyị eluzue culture anyị echefuo maka omenala ebe anyị si. Ka m repeat ihe a nkwu in case na you na-emere understand. Enotice m that na anyị nwa bụ ụmụ nwaanyị na-abụ anyị si ana Igbo, anyị si Nigeria bụ nie ije mba obodo ọzọ, anyị echefue culture ebe anyị si. You understand? And sometimes m na-ajụ onwe m na-asị ọ pụtazi na ọ na-abụ onwe any masị supernatural power na-aba elue ọ dịzie as if na omenala anyị ada alụzi ọlụ ma anyị gafee Nigeria. Amara m na na-eme understand. As in anyị mee travel, omenala anyị anwa ọ na-adị nke ọnọdụ adịzi strong. Maybe nkwucha onye ya akọwi ọfụma onwe ike trozie more light. Ọ na-adị m ka ọ na-aba ịrapụ obodo anyị bụ Nigeria. Omenala anyị adazi adị strong ebe anyị nọ. Ya spiritually ka m na-akọwa. Because ka ihe m ji ekwu this thing. Ihe m ji ekwu this thing bụ asịrọkwa m na ndị perfect o. Kama na onwe m ka mma ekwu maka ya. You understand? Emas na n'isi arụ ka a na-ama ụtọ nsị. Ka ihe m ji kwu n'isi arụ ka a na-ama ụtọ nsị. Nwatakịrị nwaanyị ọbụla etu a nọ na m na-eme enyi nwoke, o wee bụ na amụ enyi m nwoke ama nzuru m. In fact, amụ di m ama nzuru m. You understand? So onye ka m ji asị na m na-ekwu out of experience. So ọ bụrụ na gị na nwaanyị na-ayị enyi nwoke, ọ na-enwe infidelity, ọ na-amị ka agwọ. O nwero ife anọ katala asị na ọgbụgba ndụ gịnị agbalụ asị di na nwunye ga-eji na marriage, asị forget ya ihe a na-eje n'ọta eje akọ, ọ ihe a na-akọfusi n'ọnụ, si chefusie ihe anwa. So far na your self discipline as an individual na ihe anwa na ijide nwụrụ onwe gị mgbe ị na-eme enyi nwoke, forget about it. Ịnụ adị wee bezie nụ adị anwa because o nwere ihe akwụ ugokwu yesterday ya na the other woman. Asị na marriage bụ stages by stages. Na onwe time ga-aba elu ọ dịka akwa ga aka na that marriage na ịbụrụzi akwa akwụrụ as a woman. No nyenwa bụ ihe na-eji a complete woman. Na ọ bụrụ na ada akwa aka na onwero time of temptation na that marriage. No mgbe that time obiazialụ, then you fight ya dịzia strong. So some women, some anyị nwa bụ ụmụ nwaanyị na-notice na ọ na-abụ eluzie that period ruo ife onye anwa ọla ya elibe outside. Ka ihe m ji wee kwuo that thing. Nwere ike ọ bụ na di gị na try earlier time ịba marriage, una na-eme sweetie honey, una na-eme darling, una provide lege. By the time you know it, those things nwezie ka ọ dịrọzi ka o si wee dị, ụmụazị abịabago, responsibility emego increase and all that. Before you know it, nwaanyị compromise ba, ọ gagala ya elibe outside. So that thing na-adị n'arụ. Mana ihe m na-ajụzi because oge m na-eto ka nwa, eto m n'ime Ọnịcha, n'ime ọgba Ọnịcha. As in when you are talking about Ọnịcha, di m ekwu ọlịwọ na ose na all these things, ọpụ iwe ka no. Eto m n'ime ọgba Ọnịcha, original Ọnịcha, ọ ihe nwụ. That time anyị na-eto, onwe ndị enyi my mom gasị. That time, if I ji malụfa bụ ndị Antigua egwe ha amụchagokwa nwa married women o. Ịfụsịa mbọfa. Elu that time I can remember because the thing influence like asị ụmụazị. Anyị je ebe a na-akpacha azụ, ebe a na-ele azụ ndụ, akpachasị azụ ndụ anwa akụlụka arụ ya na belu ọbịa figọzi ọ dịka mbọ. So anyị nwa bụ ụmụazị anyị jezi ebe anyị je pik ya dị ụtọ mbọ these ladies, these women
anyị na-afụ with lipstick kapasi anya si onwe fa ụdị antigwe egwe chere ị na-ekwu that na beta ọwụ na ịdị n'ọchị ị na-ekwu na nwaanyị na-emecha mbọ ya otu mbọ ya etochokoro ya all neatness na ka ọ dịkwanụ sharp nwanne m. ihe melia bụ na too much of everything na mbọ ọ bụrụ na mbọ m adị etu and that na na mfe fix mbọ na nchọ fix mbọ ọ na nchọ ije club ọ na nchọ ije party na mama fix but too much of everything adịrọ mma. In fact sometimes na-asị ka isi anwụzi the man amụ kedu ka isi anwụ the man amụ with the mbọ ị chọọ ịkafusi nwoke mmadụ amụ ya. Ụmụ nwoke na onwe ha amarọ m na ha na-complain kwa because sometimes na-eme imagine ka isi bulu dị amụ ka isi wee nwee with that mbọ anwa iji wee grab dị amụ. So all these things and ka isi wee li nri ka isi wee saa ime ọtụ gị na-esi ka isi wee nwunye aka n'ime ikpu gị wee wepụta wee saa anya asa ọfụma. I don't really understand. So that thing every too much of everything na-ada adị mma ifix mbọ dị okay at least ụmụ nwoke ọ na-atọ on ihe normal. Ụmụ nwoke bụ na ọ bụ na itinyelo eyelash ọ bụ na imekiri over ọ bụ na itinyero mbọ gị na ịdịrọ as in ka choppy lady amụ ya ma nkwụ ọtọ ụmụ nwoke dị like that asịrọ m na ọ dị but too much of everything adịrọ mma. So to go back to ihe m na-ekwu so that very time m na-agwa unu ya these women mere anyị nwa bụ ụmụazị na-eto eto ha merekwana like that chọta my mom because those ụmụ nwaanyị bụ ụmụ nwaanyị Ọnịcha ha chọtakwana and my mom bụ na onye ide mmiri ọba ịmagono the same friends. So at the end of the day eluzia those women bịa with the big nails ihe ha ga na-akọ because my mom the kind of person bụ na women nọ around na anụ advice onye ọbụla nọ ime ọgba Ọnịcha wee to mkpa afọ my mom bụ this kind of person bụ na ye everybody women na-abịa onye ha advice concerning marriage you understand because ya na di ebi n'udo so that is just it. But kedu ihe m chọọ iweta ka point m chọọ iweta n'ihe ya ọkwa ịfụla alamala obidorokwa tata ama m arụ one ndị abụlọzi m ụmụazị alamala a na-ekwu obidoro taa kama na ife m na-ekwu bụ na ye mgbe ahụ obido fa na-ezo onwe fa ezo mana kịtazi bụ na onye bụ ihe m na-ekwu ụmụ nwaanyị anyị eluzugo fear anyị nwere ozi egwu anyị na-emezi ya as is a normal way of life you understand. But on my point m chọọ bring in from those women then ihe memụnwa na onwe m ji wee conclude na etu a m nọ n'ikpu m bụ naida nọọsụ enyi m nwoke na ga-alị ya ma nna yi enyi nwoke ọ naida nọọsụ m ga-alị ya ihe a decision m mekiri onwe m ya ka o ji abụ elu m si unu na m laikila amụ before m ma anụ di mmecheki amụ marakwa m nke ga-sustain m na that marriage ma ọ dị m na like because I am going in and I'm going in to stick there because of experience m nweta mgbe m na-eto. So ke point m na-achọ bring from those things those women from A to Z I cannot start calling their name ha ncha niile neither na ndị bakasi ụmụfa so na ndị bakasi gburu neither na ụmụfa na ha anwụfusigo neither na ndị a na-achọ nya that thing will affect your children whether you like it or not. I am not kidding you. I'm a woman. Ihe bụ ihe mfugolu those women anyị ma ihe ha na-eme even my mom na-eji style na-akọla anyị ma ndị enyi ha nwoke den anyị na amama ndị ọkada ụmụ nke a na-akpọ mmoge ụmụazị anyị isi onye ọkada bụ ife mụrụfa ebe a na-ala ya bụ non-completed building dị na compound ebe obi onye ọkada na-ala the woman onye ọkada bụ ihe mụrụ ya ụmụazị ise onwere nke di ya mụrụ you understand. So ka ihe m na-try ikwu n'ihe a bụ gịnị if those children amụrụ ụmụazị ise anwa set anya anwa because ịma na ị na-eto ebe ọbụla ị nọ ị ga-ama ka set gị si eme ị ga-ama etu set gị si eme ụmụazị niile anwa those women boy oyi my mom my then ụmụfa niile from pelele to them ha ncha dịcha onwere ya onwere ihe agụta ha. So ka ihe m na-agwa ụmụ nwaanyị those things my dear as what goes around comes around. I am not just telling you that maybe let me claim that I'm perfect. I know myself. And because of ihe m fụrụ mere affect the environment m si agaghị m try here. So advice m na-enye anyị bụ ụmụ nwaanyị anọnya ka m ji wee kwuo last week na my live stream nwaanyị nọ na bedi nke na di ga divorce nwatakịrị nwaanyị ọ bụrụ na nke na di gị na unu enechaghị anya unu afụrụ that na onwere ozi na ama njikọzi marriage ya nwa because of ihe Bible kwu na the book of ebe o kwuru that thing ọ dị ka ọ na Corinthians ka o kwuru about being bond in the marriage
Paul, sorry, it was Paul that said it in the book of Corinthians chapter 7, right? Everyone was saying that as a single person, that if you cannot remain single, you understand that you should do what? You should marry. If you cannot have self-control, you should do what? You should remarry because of the sin of adultery. Now, the Bible, while I will say that the sin of fornication is a sin you committed against your body, your spirit, soul, and body. The sin of fornication. You understand? As in when you are not married and you fuck. Now, the sin that you committed when you are married, when you are born, or saying that one that you sin against the Holy Spirit. And remember that the book of Matthew, while I say that any sin you sin against the Holy Spirit is unforgiving. It's very difficult to forgive. So now, what are we saying in all these things? It is not good and it's very, very rampant. Yeah, the very, very rampant and common. I am as if it's a way of life. For a married woman, money ana zeni woke. For a married woman, mama gana zeni woke. You know, and they sneak pium. Now, only one of my sister whereby we put that marriage is not an achievement. I want to say something concerning that, right? Please permit me, Chimeri. It's not the only achievement. I'll say no one achievement. I'll say the only achievement. Okay. Okay. Now, now is not the only achievement, but because no offend, no problem. But I'm trying to say that an achievement. Di na-agụ eno ọha agụ gị nọrọ single etu am nọ kịta ugwu mezubere oke. Sometimes like yesterday mgbagotere eno but onwe ya na-discuss si ha mba na ma ya ha ekwu because na anọghọ mbe di. You understand? Di na-agụ m, marriage na-agụ m. You understand? But ihe onye ọbụla ga na-ekpe ekpere bụ ka ịnụ onye ọ bụ ngịnị ya, and the woman sị gị na m enwebere past bitter experience. Aga meji maka bitter experience nwere kam sizia who is a man onye wu nwoke. Those men are scum. All men are not the same. The way you are differentiating yourself that you are a perfect woman, that is how a perfect man is also outside there. So kai ala dị na-use maka past experience nwere ngaga tiekwa na my present relationship ọ na-emebi ihe. So on a point m chọrọ iwepụta na that marriage is not is not only achievement. Now let us listen, right? We have the creator of the whole universe. Ndi omenani poliachim. Ndi okasi no God. Ndi wakpo yiye wa, but no matter how you will twist it, onye ọbụla believe na enwere supernatural power na-eme exist, right? Yes. Now bringing it into the Christ kingdom. Chineke nna kechara nwoke. O wee sị gịnị? I think in the book of Genesis, about 20 something. O wee sị gị that na nwoke a na ọfụli ya Adam not the single, no need the one. You understand? No need the gịnị? O need the one. Ka o wee dị complete. Now, Chineke kere nwoke wee sị gị na o need the one. Ka o wee dị complete. Ejem je go Google. I asked Google. Wee jụọ Google wee sị Google, I want to know the meaning of wo, W-O, in a man. Remember that when we add W-O, we get woman, right? I asked Google, please, I want you to explain to me the meaning of that W-O. Because, you know, my dad in Abelo, couple mwany, ono si, umuwoka amarona, iye Chineke wahabu, woe to man, as in give people all of you. My dad, all slogan, you know, yeah. But, I asked Google, kediye bugogo, kediye Ada ka okwu gị ọnụ o ka anya ọnụ ka ndị ọzọ tito ọnụ, just make all the short. Okay, now, wo mean what? A wife, a valiant wife. Okay, now, if woman is a wife, Gwaziamo, how would you be complete without a husband to wife you? There is no how I can be complete without a husband to wife me. Okay, now, if I'm to be single, if I'm to stay alone or being alone is the best thing to do in life, how can I have my children outside marriage? Whose law am I following? The Bible says, on which report would you follow? Which person, onye your own law? Which law are you following? Maybe you come and establish your own law. Let us know the book your law is coming from.
Open from a book of Omenani that if a woman should stay like that, that you are now a complete, then you teach us, you analyze it for us, then we will understand.